Ezi Fraịde, ncheta ahụhụ nke Onyenwe anyị. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Aịzaya. Lee, nwa odibo m ga-enwe agam n'ihu. A ga-ebulite ya elu, nye ya ọkwa dị elu. Ọ bịakwa gbagoro n'ebe ndị dị oke elu. Otu egwu si jide ndị mmadụ mgbe ha hụrụ ya, otu ahụ ka ọ ga-esi gbaa ndị mmadụ gharị mgbe ha ga-ahụ ya. Emetọchara ya nke na ọ dịghịzi ka mmadụ ma ọlị. Ndị eze ga-eguzoro na-enweghị ọnụ okwu n'ihu ya, maka na ha ga-ahụ ihe ha ahụbeghị mbụ, nụkwa akụkọ a na-akọbeghị mbụ. Onye ga-ekwe ihe anyị nụrụ? Ọ bụ onye ka Onyenwe anyị gosiri ike ya? O tolitere n'ihu anyị dị ka ome osisi, bịakwa gbaa mgbọrọgwụ n'ala kpọrọ nkụ. N'anya anyị jiri hụ ya, ọ maghị mma. O nweghị ugwu eze, ọ dịghị mma ọbụla nke ile ya anya. Ọ bụ onye ahụhụ zuru ahụ. Ọ bụ onye na-eme ka ndị mmadụ gbarụọ ihu ha. Leliri ya eleli, nke na anyị agụnyeghịkwa ya n'ihe ọbụla. Ma ọ bụ ezie na ọ bụ ahụhụ anyị gara ahụ ka ọ hụrụ, bịakwa bụrụ mmekpa ahụ gara abụ nke anyị ka ebokwasịrị ya. Ma anyị onwe anyị chere na ọ bụ onye a tara ahụhụ, onye Chineke kụrụ ihe, na onye o wedara n'ala. Ma ọ bụ maka mmehie anyị ka ejiri mapuo ya, bụrụkwa maka njọ anyị ka ejiri zọpịa ya. E boro ya ntaramahụhụ niile, wetara anyị ahụ izu oke. Ọ bụkwa site n'ọnya ya ka eji gwọọ anyị. Anyị niile kpafuru akpafu ka igwe atụrụ, onye ọbụla n'ụzọ nke ya. Ma Onyenwe anyị buru mmehie anyị niile bokwasa ya. E mesiri ya ike, ma o jiri umeala tigbuo ihe niile na ndidi. Ọ tụpụghị ọnụ ọbụla dị ka nwa atụrụ akpụ na-eje ebe a ga-egbu ya. Ọ dara ogbi dị ka nne atụrụ a na-akpacha ajị. E jidere ya n'ike, maa ya ikpe, kpụrụ ya pụọ. O nwere onye ọbụla ga-ekwuchite ọnụ ya? N'ezie, e jiri aka ike wepụ ya n'ala ndị dị ndụ. E gburu ya n'ihi mmehie anyị. E nyere ya ala ili ebe e nyere ndị njọ. Ya na ọgaranya nwekwara otu ala ili. Ọ bụ ezie na o meghị ihe ọjọọ ọbụla, o nweghịkwa mgbe ọbụla o jiri kwuruo ọnụ, ma ọ sọrọ Onyenwe anyị iji ahụ gwerie ya. Ọ bụrụ na o jiri ndụ ya chụọ àjà mmeda obi, ọ ga-ahụ ndị ga-eri ya ekpe. Ọ ga-enwe ogologo ndụ. Ọ ga-esikwa n'aka ya mezuo ihe Onyenwe anyị chọrọ. Mgbe ọ pụtara na ndụ ahụhụ ya, ọ ga-ahụ ihe, bịakwa ṅụrịa ọṅụ ọzọ. Site n'ahụhụ ya, nwa odibo m ga-eme ka agụnye ọtụtụ mmadụ na ndị ezi omume, bịakwa bokwasị onwe ya mmehie ha. Maka ihi ya, aga m eji nnukwu igwe mmadụ akwụ ya ụgwọ. Ọ ga-esoro ndị bụ dike na ọgụ kerie ihe a lụtara n'agha, ebe ọ bụ na o were onwe ya nye ọnwụ. A gụnyere ya ebe a gụnyere ndị njọ, ma o buru mmehie ọtụtụ mmadụ, na-arịọkwa arịrịọ mgbe niile maka ndị mmehie. Abụ ọma na azịza. Azịza: Nna, n'aka gị ka m tinyere mkpụrụ obi m. Onye nwe m, agbatara m ọsọ ndụ n'ime gị. Ekwela ka ihe na-emegbuo m. Were ezi omume gị tọhapụ m. Onye nwe m, n'aka gị ka m tinyere mkpụrụ obi m. N'ihu ndị iro m niile, abụ m ihe nkọcha, bụrụkwa ihe a na-akwa emo n'aka ndị agbata obi m, na ihe a na-asọ oyi n'ihu ndị enyi m. Ndị hụrụ m n'ụzọ na-agbara m ọsọ. Adị m ka onye nwụrụ anwụ ndị mmadụ chefuru echefu. Adịkwa m ka ihe a tụfuru atụfu. Ma mụ onwe m, enwere m ntụkwasị obi na Onyenwe anyị.
ekwuru m sị, ị bụ Chineke m, ndụ m nọ gị n'aka, zọpụta m n'aka ndị kpọrọ m asị, ka ịhụta ọgọ ọchị n'ebe nwa odibo gị nọ, zọpụta m n'ịhụnanya gị, ka ndị niile chekwubere n'onye nwe anyị nwee obi isi ike, guzosie n'ike. Ihe ọgụgụ nke abụọ, ihe ọgụgụ e wetara n'akwụkwọ Hibru. Ka anyị jidesie n'aka ike n'okwukwe ahụ anyị kwupụtara, n'ihi na abịa na Jesu nwa Chineke, anyị nwere nnukwu onye isi nchụaja bụ ekwucha ọgwụ, onye gafere banye n'elu igwe kacha elu. Onye isi nchụaja ukwu ahụ anyị nwere abụghị nke na-enweghị ike isoro anyị ghọta ihe bụ adịghị ike mmadụ, kama anyị nwere onye isi nchụaja eleghara nke a nwakwara ọnwụnwa n'ụzọ ọbụla si anwa anyị, ma o mehieghị. N'ihi ya ka anyị ji nwere n'obi isi ike bịaruo ocheeze nke amara, ka anyị si n'aka Chineke nweta ebere, bịakwa chọta amara mgbe anyị nọ na mkpa enyemaka. Mgbe Jesu dị ndụ n'anụ ahụ, o jiri ịkwa akwa siri ike na ịsụ ude n'obi na anya mmiri chee ekpere na arịrịọ n'ihu onye ahụ nwere ike ịzọpụta ya n'ọnwụ. O jiri umeala rube isi, nke na anọ n'arịrịọ ya. Ọ bụ ezie na ya onwe ya bụ nwa Chineke, ma o sitere n'akụkụ ahụ mụta irube isi. Mgbe ọ bịara zuo oke, ọ ghọrọ ndị niile na-erubere ya isi iyi nke nzọpụta ebighị ebi. Mbeku. Kristi budagidere onwe ya ala ruo nke ịnara ọnwụ, ruo ori na nke ịnara ọnwụ n'elu obe, ma Chineke buliri ya elu wee nye ya aha kacha aha niile. Ntụgharị uche. Jesu kwere anyị nkwa ndụ dị mma na ihe ndị magburu onwe ha, ma nkwa ndị a agaghị bịa n'ọnụ ahịa ihe mgbu na nhụju anya, ọnụ ahịa ihe isi ike na ndakpọ olileanya. Nke a bụ ezi Fraịde nke onye ọbụla ga-agafe. Ọ bụ akụkụ nke nkwa ahụ. Ọ dị ka ngwugwu, otu na-eso nke ọzọ. Akwụkwọ nsọ na-arịọ anyị taa ka anyị jidesie nkwupụta anyị ike mgbe oge ọnwụnwa na ọnwụnwa ga-abịa. Ka anyị nwee obi ike mgbe anyị hụrụ ụdị ahụhụ niile. Anyị ga-emeri n'ikpeazụ. Obe nwere ebube. Ịhụ ahụhụ n'ihi Kristi bara uru. Ndidi bụ ihe ngwọta. A ga-ahụ ebube n'oge adịghị anya.